Ọhaneze ndị Igbo ekene m onye ọbụla niile asị m na ya dịrị Igbo niile mma biko na ka isi ene na ka isi asọpọtụ anyị na chanel a na obi jụrụ anyị ọṅụ jụrụ anyị obi mgbe ọfụma biko na iwe na maka na that interpretation na operate my sound system ọ na-akụsi ala unu folia iwe n'unu na na-eme operate biko na obi jụrụ anyị aṅụrị ọfụma ka unu si asọpọtụ anyị na chanel anụ wee na-asị na ọya dịlụ nwoke ma dịlụ nwaanyị mma na okwu anyị jikwana wee bịa ọzọ bụrụ okwu bụrụ eze ikuku na ọ sị na this is the last time you comment anything maka Jpac maka unu mana wọd elu nya na Jpac na otego aka nya bụ wọd dịba wee sị ka ọ arụ ka ọ clarify ụmụ ụwa ka o si gba mbọ ka esi release Jpac mana ya bụ ihe na-ewute na Jpac bụ nwanne ya nwoke na-agbazi ya wọd because na anya bụ ha na-abụkọ Jpac gwara ya sa ka ba arụ gbawa ezi obi wọ ka ọ ma na-ebi ya moto nke wee na-asa biko nna where's your own evidence na Jpac gwa gị such a thing maka na gị bụ nwoke abụghị onye bụ wanted amagogo wanted na Ethiopia you can no longer come outside ka ị bịa kwuo okwu ka mmadụ si ekwu okwu mana ọ bụla o si na dị onye ọbụla ka ba arụ ma lụọ ebe ọ sara ahụ ije chịrị ogodo gị ebe ahụ so gee na ntị kwunu ihe ezikuku na-ekwu regarding Jpac, Akwa Okuko, Ezeobi and the rest of them. Ngwanụ nene video. Ndị Igbo lienụ, ngwanụ buzuenụ. Ọ bụ ezikuku mmụọ na-abata abata. Taa maala anyị na mmanụ ogu n'ofu. Ọ nwere ife njibe ebe tata. Na ndebe anyị si na amaghị egwu a na be anyị. Ife taa ogene gbasara Jpac okwu anyị na achọghị m isi faces all this while but after video o mere wee na-afụ some narratives o mere gbasara mmụọ. Though I have received many calls from people I'm happy about long because he's a greedy man for nature. He's a greedy man amụ ya ama ọ na-enwe anya ụfụ dịrị mmadụ ọ naghị achọ somebody progress so nke ka ọma. Jpac bụ so ofu onye ọ machara ka ịba uru n'ụwa ọ na-achọkwa na on top but when you are bigger than him envy apụta. So before I will leave him I have to narrate some certain things. Jpac abụghị my brother or my friend. It's my boy. I trained him, I made him, I fed him. I don't make to on him anymore. Don't understand na obu he nweta anwe echi. Jpac mo nso bo na enwe. Like afọ m ihe okwu ebe anwa. Woro na asị na mụ na ya na-abọ bụ age mate say lie. He's a small boy. I'm a man. Yes. He's a small little boy. So one and a half boy here. Only a tata. So when in a way, small boy, you say my age mates. It's a lie. I can't do it. Now I feel this is really bad. Jpac after my mates. But I like him as a brother. Second, when I have kindred in any way, when I have kindred, I have more movement. Now I'm going to only work it. I have both. Now school, when I have all the same schoolmates. So I'm not going to see believe on Kasiabana as well as though I want to clear some things. The man only have money. I am going to ask him. Also on my page, when I build my page, how? Jpac or the Ahone? Jpac, go balloon water. No, I knew kuna woman when you know Tiwara. Go and check my page. You can find that page has been in existence since 2008.
Ogawa, Jpac, and a Menkwale, the level if you so how can you beat page? That page has been in existence. I'm the one that built his page because that page on one a new format, some things which will stand. But I greet God Almighty because again, post through more we be doing. Go and check all my videos nearly since last 5, 6, 8 years. On 18 years, which you make your friend. Still yet, we are still brothers from the same village, but I now brought same kindred. So now, only to one you only to afford. What a walk. All his anger, before me have now some more basic. Can may force him, can solely na agba ezobi war because ezobi ebu ihe moto. Obere nwata size mmụnwa bụ ezikuku ka mgbaba ezobi war because no bu ihe moto. No kweli nkwa moto. He said no, I won't do that. Mamie, that's one jiblo niile. Also no here. Na ngwara akwa ka ebi na moto mmụnwa bụ ezikuku. There's one man Oma ofuma kwesi kwa fe ba na. Ma ha kwa ya fa here. Ora mo ya bo ofuma. That man so meko. Mana ya beg. Afuna enye no disi anu man go to onya. This man called Abalonze. And same moto e fle fana. Abalonze boss na man me. He called me. Can make video. Afuna koko bile moto. Say no. All what time the people the big moto. They call many bloggers. And why? Not desperate for that car. Which I pray and I walk background towards it. Will make you be very happy. Thank you. I'm grateful. Jpac, my brother. Thank you. I'm grateful. Thank you. I can have somebody. Na memfo ihe o make na mmadụ ha mmadụ ka ebo enwere obi mmadụ agazibele ya bisi opụta mmaji kwuru mmaji amanko ya na akpa agazie my anger n'ebe ọ na mba ozu ya nwụrụ anwụ okwu na because na ọ sị m gbawa eze obi wọ obi ya moto nke nwe si no ọ ba isie ịgba mmụọ wọ sisi na akwa na m ụgwọ Jpac so no one, 980 mego name. Jpac, even 3 days before, I sent money to him. Yes, I hate boosters because again, we're on a journey of greatness. I will put 3 or 3, 4, 5, 6 voice notes to hear. Afan Talu Basalo, Mbe. Emery arrest. I don't know. All JCM mixture post to a wall here. Somebody will funya ebanwa. Onye fula nebu udu mmiri nwa aka alo furia. Wesmezi kuku. Yakwe faithful eba. Nkuja. Said hey, my brother ko. Mbono mbe ya gara aka. I move ahead of him. We move ahead of him. Away from men. One them mother. I call Ken. I call others. I call people. I wear malo. I see my braswa. On Rizala. Every on Sunday goes well. On Sunday, Monday, Tuesday, when I'm going until Rizala. Because if that is near 5 o'clock. But I'm good. When you wanya, where is my brother? Let's know what to do. Anyone may ignore. He ignored me. When I'm by one boy, sit by boy on your side. The same boy now. It's somebody you want to back by there. Namoa. We betray ya. That's what I call him. The same person from me. That's how I feel angered.
Still yet, I still see him as my brother. Do I see a grace obi na sapa? Check email. Do is obi. Only wouldn't so much. Only wouldn't so much. Can you go see where Bolo? Nigga, Bru Jpac, my brother, Koko Ibulu, Ibahamoa. No matter anything about Nagodo, why did you be Jpac? Why did you be Jpac? It's a Igbo career Jpac. Why? Ikuku, one about the first thing in your life. All you can consider to say I'm married. Mana so badro. Aso na wona di carry obirisi. So badro mmeri are kan na pe bisom. Until ozu eputa e ba to le ngo yora ayi we. We send earlier those voice notes. Asi wan e basale. Asa ha mi asa lota. Mbo bele nwata. Ampa nwata. Esi na hawaro. Akpunyi na hawaro. Asa ha mi asa. I call the girlfriend, the sentence. I have to pay for her. So, Kezi family senkaku o di okpu. I go na emeji memma di for job, e goli ofo. Osisi na the hood bana posen mo ugbo. Ana ebuli moto na anya. Jpac ka ego na kwugom na dibia. Aha kote ya onu. Ili nke ndị ụka. Lie nke dibia, lie nke ndị agwu, lie nke ndị amụma, makwa oriri ka ọ bụ makwa amosu. So please, listen to all this voice note here. Ị ga-afụ the same man. Ha kpọtalụ ka okwu sị na ezikuku onye ohi ebe ọ nọ. They buy the man akpọ Frank. But when we call him, nobody hear his voice notes. Question gigorong screenshots onye send yaram link the man. Same na the man of this and that na Fabian na body the man be ezigbo mmadụ this bros mu amara anything there I don't say my mama na but o wutekwa mo but o nwere udo dị I am very very sorry but nwanne ama m na onye na-adọ bụ okwu ma adọ bụ mụ a ji iwe voice note m nụrụ atụọrọ m na baba enwe onye oye ma ọ bụrụ rapụ iwe eme nka nsị ndịara gị nsị mba o iwe voice note atụọrọ m ka m ji eme ihe anụ nwa m mere o ndị tụọrọ m voice note ọ voice nna iwe o wute m so much arụsị bụ my man ọkwa mụ abịa na-protect ya dị Ethiopia ọkwa mụ abịa mere ihe ma onye ọyị ma bụ onye ọ ma abịa koptere na street enwenugo ụbọchị mụ na gị na-abụ na-ekwu okwu nsị gị na ọ dị bad ma mụ na mmadụ na-ekwu okwu na Ethiopia nsị onye a na ọ dị bad I know they talk no voice note a bụ iwe m so were voice note agbakwa na group nke afọ ihe bụ iwe m ji eme ihe m mere ọ bụrụ na anọgidere m mee ihe m mere antamara m na onye a na-adọbụ ya adọbụ ọ bụrụ na m ma na onye a na-adọbụ ya adọbụ I can never say anything for what zi and esomụeme ihe social media esomụeme ihe Facebook mgbe akpọgo m the man si na o delete go na page ya so ka agwa m ya na ya kpọgasịa ndị niile buru dite nke a delete ya onye maka nna akpọ agbagoro ndị man ezigbote mba agbagoro m ya ezigbote mba si ya na onye anụ efu na mụ na dị na mma na amara m na ịbụ ya blọga nna ọ mmadụ nyere gị nọmba m antụ onye nyere ya nọmba mụ na onye a ya afụrịrị echi achọrọ m ịkpọwazi aha again mana ọ bụrụ na screenshot m nyere gị ka afọ onye ahụ ozugbo ka efu ka onye asụ wee sendịara m link dị man ọ nwanne ya nwoke nna ike gwụkwa m enwe ihe bụgede ezi aka akpọgede gị ma ọ sị gị na gị kpọgede m nke ajụgede m ha afa nwanne ọkwa voice note anụ etiri m voice note anụ nwa na-abụ ihe bụ iwe ma enwere ihe ọzọ mmadụ nọgide ọkpọ m ma na-akụ nọnsensị ndị a kawọd nweghị ndị ama aka nji wee sị na mụ na ụmụaka na-achị amụ n'aka akalịgo ikwu abụ ndị bịa ụlọ oke dibịa bịala bịala ụwa so ndị a pere mpe ọ mmụọ na-efe ga na-achụghalị for up and down Jpac na-efu ọfịa but ka mbolo na amụma o nwere only 3 months in Jpac he will still do the same thing with other people because gịnị onweghị enyi ọ na-achụ enemiti mgbe ọbụla onye anya ukwu ọbụla efolo di abido ogologo wee na ha atọ atọ every greedy man has no friends this one again this voice now ihe a bụ voice is how he lead this coward and now ọ na-assist the police na ha na-ayọ abeg
which means that case you go self ndị ekente o mee Ishi na-agbasi n'ezi ikuku. Jpac is a liar. Eziokwu gị ise adịghị n'ọrụ. Anaghị eji agwa eme belt. Iwere agwa eme belt. Ama m na ị na-enecha anya vidiyo n'ihe na-ede gị mma, biko share vidiyo anyị. Share ya, subscribe ụlọ anyị na channel anyị. Subscribe chegbela anyị notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla I post video of nke kachasị mkpa wee bụrụ biko drop a comment gị na comment section, like ya video anyị, akabakwa na arụ na-eshi ya ka ọ wee na-elu onye ọbụla ntị. Ekenekwa m onye ọbụla na-asị biko na ọ dịla onye ọbụla niile mma, ma eze obi ma ezi ikuku, onye ọbụla ọsọ anya bụlụ onwe ihe mmadụ ma gị chọrọ ikwu, wepụta evidence ya tinye efere mbụ maka ka nsị afọ akụkọ a na akụkọ a erijuru afọ nwanna. They are just trying to, medicine after death. The deal has been done. Ọ na akpụ ebe gị jeje zuo ike. Anyị enwanụ mgbe ọzọ ụmụ Igbo.